Kwebeleba mbụ. But he made me interview network ekwere that day. Sir? Akwebeleba mbụ. Biara network ekweghị mee m interview. Na mmeghe interview. Yes, sir. Mekisha eze gị. Eze ole dapụrụla? Adapụ otu ọ dị. Mgbe mere gị interview ebe m kwụsịrị. Ebido network ekwe. Oya bọkisha eze gị. Isi kamera m n'ala. Bọkisha eze gị. Inwe network sef. Oya. Akwe mani ya ọla m na-eme ebe a ga-abụ na social media. Yes, sir. Nga n'iru mewe gị interview. Yes, sir. Dewe phone na la ga-ebili ọtọ gị lazụ. Bịa akpọga med ka ọwụ ịnọ ga-ịrụ ọrụ. Njụga gị ajụ m ga-eme nọ na yard. M jụrụ gị ọ bọị ka ị gara bọị. Mba, sir. Eleghị iji kwakwana ahụ ndị gara bọị. To start something. Start gị. Lakọdị asụ. It's a war boy, Kegara. Mba. Get it takwara n'ụkwụ gị like this. The Muslim. Yeah? The Muslim. Nsige laso get abịa closer. Laso bere kọfọ okwu ọwụ. Bere kọfọ okwu ọwụ. Mba. Artist. Ya na-awụ ụkwụ gị. Huh? Yes, sir. Yes, sir. Need to sleep. Yes, sir. Yeah? Yes, sir. Okwu gị na ụkwụ mọ nke ele nke ka. Ụkwụ m ka nke monkey. Them you Chineke agba gị ọkụ. Okole ka nke monkey. Okele ka nke monkey. Ke ga-abụrụ okwu nkịta ekuke chọrọ ihe ọ na-eri. Tukwu oji okwu ị gara aga mabụrụ. Kwere ka nke ma nke. Ton asọghe. Look at. It's onye chere ga antineta ga nke. Ha? Oh, where, sir? Onye chere ga antineta ga na. Efe bịa nọ n'ụlọ. Na family unu ele onye nwụkwa. I dị slim no lie. Na family unu onye nwụkwụ mkpara ga-ebie gwa m na unu dị slim. Onye nwụkwụ mkpara ga-ebie gwa m na kọma tọ na-azụ na anya dị agwa m onye nwụkwụ mkpara. Ga para ụkwụ ndị agadi nwoke a ndị karala nka nọ 90 years bịa nga bịa gwa m unu dị slim. Onye nwụkwụ a. Mpaghị. Mpaghị nwe ọdụ ụkwa. Bịa were fonu gị ike nwe okwu atacha agha nwa bingo. Church here bring you down. I'm not joking here with you. Sorry, Church sir. here maybe to ogi. Sorry, sir. But okwu nwere na nwoke bịa gwa gị ụka na ga-eme nwanya. Gbakasị ọnụ me nwanya. Wali nwe ha ezigbo okwu. Agbọghọbịa nwere ụkwụ yiri staff leg ụkwụ mkpara. Ezigbo aha gị. Miracle mkpụrụ ọma ọjị. Mkpụrụ gịnị? Mkpụrụ ọma. Ezigbo aha gị isi bụ mkpụrụ ọma na gịnị mere?
Ipoju kwa Nenweghi ike. Gị sị wụ mkpụrụ gịnị. Come on, kwuo ezigbo aha. Olu ebube, sa anyị wike kpọkwa m olu ebube. Bịa nga agwa me ya aka mkpụrụ ama aja. Zaga mkpụrụ gịnị. Mkpụrụ gịnị ka ewu. Bụrụ okwu ngwere aka, okwu lizard bịa nga bịa gwa m mkpụrụ ọma. Ngoge nga ama pụtacha bịara nga bịa ịsa mkpụrụ ọma. Okwu gị dị nga ma ịmasa aha gị gwa olu ebube gị bịa nga bịa ekwuwe mkpụrụ ọma ewu mkpụrụ gịnị unu a ga-azụ oke aha zacha were aka aha kọvacha nga niile onye pụtasị pụta na airport na-abịa imiti nga niile awụọ ihe ọ bụrụkọdị azụ agụghị egwu yala akpa spidality okwu ha ọdịla like this nwa bingo nwere ahụ ebere nga abịa azaghị okporo ọma Ijomole Amụbe m nwa Kebishina watch him Asaba gịnị ka ị na-arụ na Asaba na-ere thrift wears online. Adị m krika. Gịnị ka ị na-arụ na Asaba? Onye m na-ekwu m na-ere ọkrịka. Iwu onye ebe? Mbụ onye Abia steeti. Ebe na Abia steeti? Obingwa. Ebe na Obingwa? Ọsụsụ Umikpe Ward 5. Ebe na Ọsụsụ Umikpe Ward 5? A na-akpọ anyị Orgis Compound. Mpaga ọgara oke ije nke unu gara aga brod okwu ga-ege. Mpaga ọgara oke ije. Mpaga ọtara ahụhụ too much ojokwu oge ụwa niile nke iburu okwu ga-ege. Mpaga ọgara oke ije. Mba. Iwu onye oshi. Mbasa. Iwu onye akpịrị. Mbasa. Ị double date ele mbụ. Mbasa. Amụtara elekpe mmadụ ọ gwara gị kpe eji mụọ gị. Ọsa amụghị n'ebe. Ọwụ mma m gwara m mma m nwụrụ mgbe dị ntakịrị. Okay, mma gị gwara gị mgbe dị ntakịrị. Ọ nwụrụ mgbe m dị ntakịrị, ọwụ ya gwara m, ụmụnne m gwara m. Okay, agwara ahụ gị sị ekutere gị ekute. Mba, amụrụ m mma m mụrụ m. Hapụziere ha ya ma nwụzie. Ụmụnne gị ọ dị ole? Sọsọ m ka mma m mụrụ. Mma gị ọ lụrụ di mụọ gị? Ee. Nna gị ma onye ọgwụ? Ee. Mpa gị ọ ka dị ndụ? Mba, ọ nwụkwuola. Orphanage daughter. Kebishina watch him. Asabasa. Gị na onye bi? Sọsọ m bi for now. Ị bi na duplex ka ọ na self-contained ka ọ na flat? Self-contained, sir. Ụmụ nwoke ọ dị achọ ga-abịa n'ụlọ gị? Mba, sir. Ele ụdị nwoke ị chọrọ? Achọrọ m nwoke ga-ahụ m n'anya ga-ewere m ka nwanne ya n'ihi na ọsọsọ m ka nne m mụrụ.
enwe nwanne ọzọ sọsọ mụ ka mma mụrụ but nna m mụrụ ụmụ ndị ọzọ. ị ga-asị na ọsọsọ gị ọ ya mere that is why some of you I don't know ọ bụ nwa na-eji akụ na-ebute enmity na family na mma gị mụrụ gị ọbara gị with ndị kempa gị mụtara ka anọ. You don't need to gbali iche iche i were ha ka nwanne, they will still take you like their own. Ịpụta bụ ime na anaghị na nwa na-ewere ha ka nwanne m mana ha nwana na-ewere m ka nwanne, so ma bịa bụrụzie ya na ọsọsọ mụa. So ka ihe iji filo na ha na-enweghị ka nwanne, ana na-eme m otu nwanne si eme nwanne ha. Nna akpa abịakwute ha na kpafu. I don't understand ihe mere ba anyị na-akpa abịakwute ha, ha na-akpa afọ afọ. But what I know is that no matter what it is, enwere mkpa ị ga-eji dewe onwe gị, they will love you, they will bring you closer. Yes, sir. So ị ga-apụta na ọha ga-esi na ọ naanị gị while you have brothers. Mpa gị nwụọ nwa with nwaanyị ọzọ na-awụhụ your mother. The truth is that you should embrace those people as your family members too, because all the same mmiri amụmụrụ gị. So that kind of ibido ugbu a na-enwe that thought na ọ naanị gị, ọ dị wrong and ọ dịghị mma. Okay, sir. Because ya hụ na oge erukwe mgbe a ga-akwụ ụgwọ isi gị, mgbe a ga-eme ihe ọbụla n'isi gị, those same people will still come out. Ma ịgwa ha, they will still come out. Emegbuo gị na family ebe ị gara iji edi. These are the same people that you will still meet if tradition and ndị okenye dey involve. Ya hụ na ị chọrọ isi na be di gị laa, ọkwa ndị okenye ahụ n'ọbụsadị mmaga ahụ mpaga ahụ ndị ga-aga ahụ ndị ahụ make sure na a return or bride price again with elders of the land. You know what? Yes, so sir. everybody within your premises, your environment, be it bad person, be it good person, the important. All the important. I'm not joking. Okay. No matter Yes, that your uncle will winch, all the important, because someone in that kindred, or you want to go queer. Yes, sir. That's Yes, your sir. uncle who could not name you 1 naira. And when you got put oh, you want to go queer. So talk less of they gonna have one the same blood, the same miramo. So remove that motive from your mind. Okay, sir. Genotype again. Sir. Blood group again. O positive, sir. Mado letter like a kemo putrowa. Mmadụ abụọ sọsọ. What phone number again? 090 2977. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am. And watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 090 2977 0121.